Nwoke na-alụ sị m na ya ji ego ya na-alụta were akwụ ụgwọ akwụkwọ n'obodo oyibo. Ofu nwaanyị sị m na ya nụrụ di obodo oyibo, na this guy gụsịala akwụkwọ wee nweta akwụkwọ ije Malaysia jee mee masters ya. So ọkwana ya, o wee jebe that Malaysia, nyanwa nọrọ n'ụlọ ka ọ na-apụ na o nyelie nwa obele ego ya ji n'aka. So ọkwana o wee pụọ wee lụọ ebe afọ nweta admission banye school. Mana ọ sị na ya na-akụsa mpa. Nya onwe ife a na-akụsa mpa, ị na-akụ ya wee na-akụta ego wee na-akwụ ụgwọ akwụkwọ. So onye na-akụta ya wee na-akwụ ụgwọ akwụkwọ. Ya wee nọlụ wee na-echie. Mgbe ọbụla ya na-ali ego, ọ sị ya na ya nwere ego na ya ji ego akwụ ụgwọ akwụkwọ. Mgbe ọbụla ya na-ali ego, ọ sị ya na ya nwere ego na ya ji ego akwụ ụgwọ akwụkwọ. Na ọ makwa na o nwere ihe a na-alụ. Na ihe a na-eme bụ ịmagolu bụ small ya na-eke isi, mana ịmagolu na ọ bụrụ na aka silie ike. Kama na ya nọ be nne ya ahụ, ọfụ ịghọtago wee na-echie. Ọ nara enye ego, so ndị be nne ya na-akata afọ nyanwa, na-enye nri, na-egoli akwa, na-eme ihe niile. Dịtị na-ewute papa ya, na-ewute mama ya, mana ha enwere ike ime anything. Na di na-abịali ahụ, mana ekwere anụ di ya na-eche this guy. So ọkwana ya. Mana o nwee nwanne ya nwaanyị afọ ka o bi na nke before wee bịa ka jebe obodo oyibo. Na once na one ya na-eje visit nwanne ya nwaanyị. Ịghọtago, ya luo sometimes ya na-elefa, sometimes na ya ma na-elefa ya anaba. So wee luo one day after 2 years, no mesigo 2 years plus, ya wee visit nwanne ya nwaanyị. Wee luo ha niile nọrọ n'akali ụka, kaligide ụka, mmadụ kụọ aka bata. Ọ bụ na ọ pasụ ka eji wee bata. Wee sị na nwanne ya nwaanyị ka adresịrị ya to. Nwanne ya nwaanyị wee tie wee sị ya, o na ọkwanụ di gị send ala anyị ihe anụwa. E wee weta the parcel wee tọrọ enye. O wee bụ na o tinyelu $200 n'ime o nyere nwanne ya nwaanyị. Afọ ifugo. Ọ sị m nne na ihe enyere ọnụ. Na ya mara ihe a ga-ekwetu ka si budo anya n'aka. Nwanne ya nwaanyị na-agba egwu. Na ya notice na nwanne ya nwaanyị amara na ọ dị enye ego. Nwanne ya nwaanyị wee na-ekerie na-asị ya, nne daalụ gị na di gị, na-ewerigakwa gị na di gị na agụ aka agụgbugo ha, na ụdị ekpele ya na-ekpele unu, na ọ fọrọ obele ka ọ bịa dulu gị, na ekpele ya na-ekpe wee gụsị akwụkwọ ka ọ bịa dulu gị, ịmagolu nnọọ si si ike kwụrụ ọtọ kwa etu ka si na-ene this woman obele oge 3 years shishi 1 naira tọlọ gbafulu ogele na this man enye nụrie. Ya jụọ onye ọsị na ya ji ego akwụ ụgwọ akwụkwọ. Ọ sị m nne ya wee nọsịa wee na si ike wee kwụrụ ọtọ wee gwụ ya na ya mara ife a ga-eme, na ya chọrọ ịgwa ndị be ha, maka na ya gwa ndị be ha papa ya wee nụ ya ma mama ya wee nụ ya na nsogbu ga-adọ, na ha nwee ike isi anya hapụ this marriage and then ya love the guy. Mana ihe this guy ji emere ihe a ka e nwere ike ịma. Na ya mara na ọ na-esendịrị nwanne ya nwaanyị ego like every month o. Every other month na ọ na-enye ha ego. Ya nwayozi anya ego si ya na ya ji ego akwụ ụgwọ akwụkwọ. It's not like na this guy anụbeghị ya, na omege gie o, na omege gie na ọnụgie. Ya mara ife a ga-eme. Ọ dị ka a ga-asị na maybe no change go mind ya, maybe no love was ya, maybe no chozi. Na ya mara ife a ga-eche ya wee sị ka ya mara ihe ndị mmadụ lụ. N'ihe a ji wee sị ka ya mara ihe ndị mmadụ lụ bụ na ya nọ n'ụlọ na-echi omesie ka ọ bịa dulie. Na ọ na-akpọ ya stedi ha na-ekwu na-akali na-amụ amụ na-eme ihe niile, mana onye nụrụ ego. Ya bido kịta ịgba n'ilo, ọ bụ na ya anọsịa dị na-agba n'ilo na-eso ụmụ nwoke ndị ọzọ. Na ihe mere na di ya ma na-enye ya ego na-enyezi ụmụnne ya, ke nwere ike ịghọta. Ya nwa nọzalụ be nne ya na-ata afụfụ. Ife ebe ya na mama ya na papa ya na-anụ ọgụ maka ego, maka oge ọbụla ya na-alụfe ego fasị ya na di nọkwa obodo oyibo, na a ga-agwalili ya nwantị na ọdị ọda bife enye ya bụ ego. Na ya gbọrọ na di na-akpazi na-enye ụmụnne ya, na-asịrị ya asịsị ya na ya ji ego ya na-akụta wele akwụ ụgwọ akwụkwọ, mana emesi owelu onye ụmụnne. So nwanne m, kedu ife ịlụ? Kedu ihe ọ dogo ka ọ dozga omena? Ọnya kpọ dị eju ọnya, gwa ya ihe ya fụ, jụọ ọnya why.
Konya just happy this marriage jebelo onwe odo onye anya na this guy I love ya because ọ bụ na ọ love ya na onye nwa ka ọ kali na-enye ego. At least na ya sịrị onye nye na ụmụnne ego mana at least onwe nke ọ ga na-enye every month. Ọ bụgodo once in 2 months. N'ihe a bụ kịta 2 years plus getting to 3 years fa na ụdị na nwunye 1 naira shishi tọrọ na this guy enye nụrụ ya. Every time na ya ji ego akwụ ụgwọ akwụkwọ. Every time na ya ji ego akwụ ụgwọ akwụkwọ. Ya wee fe ihe nya for kịta. Ka onye gwa nne na nna ya ihe na-eme na ọ bụrụzia na fa chọrọ ka fa je were ego ha mee n'isi enyechighe ha azụ ka ya ji nwayọọ chọọ nwoke ọzọ n'ọlụ onwe dị ọzọ maka na di na-abịali ya kịta anya ajụ maka na ya na-eche this guy wee na-akpọ ụdị agwa ya nwere ike ịghọta unu afụnugo dị ihe dị ụtọ. Gwa anyị ihe ilo na comment section maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwasịalụ m aka tụsa ozi a ka ruo ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.